Okay, daddy, anyị ekene gị. Kedu afa gị? Kedu ihe eji wee mara gị? Oke nwa ọgama. Ị ga-ewe ntekwa ọnụ ka naanị ị na-ekwu. Oke nwa ọgama be ha m. Oke nwa ọgama. Okay, daddy, o nwere echichi ichiri? O nwere echichi ichiri ma na omenala ma n'ụka? Echichi ndị gbochiri m ihe. Ọ bụ maka obonyi. Maka ihe gbasara ndị omenala. Okay, maka obonyi ihe gbasara ndị omenala. Ndị omenala. Okay, daddy, kedu ihe obonyi ahụ pụtara? Kedu ihe obonyi ahụ echichi ahụ echiri gị? Kedu ihe ọ pụtara? Ọ pụtara na onye na-echi ọzọ ma ọ bụ dịka onye ji ama nwụrụ anwụ. Onye Chineke kpọrọ ka ọnwụ na-emụbọ ya ga-abịakwute anyị mene na omenala ka esi eme. Okay, gụnwa bụ ịdị entitled ije ichi mmadụ ihe dịka ọzọ. Ichi mmadụ ihe dịka chief. Ọ na mmadụ nwụrụ. Ọ bụ mmadụ nwụrụ. Anaghị nke a bụ nke chief dị iche. Okay, ọ dị mma daddy. Daddy, kedu ihe eji wee malụ ndị be unu bụ ndị be nwa ọgama? Kedu ihe eji wee malụ unu? Unu abụ ndị ọrụ aka, ka unu abụ ndị ọrụ ugbo, ka unu abụ ndị ọrụ oyibo? Eji mara anyị buru ibu. Eji maka ọkpụkpụ, ịgba ọkpụkpụ enweghị accident. Eji maka ihe nne dịka ọmụmụ ọrụ, ọrụ dịcha n'iche ya bụ eji mara ndị ugwu anyị dike. Okay, daddy, unu na-agba ọkpụkpụ? Okay, ndị be ugwu anyị etike unu na-agba ọkpụkpụ ya na mmadụ nwere accident gbalịsie ọkpụkpụ unu na-agba. Daddy, o nwere ebe unu na-agọ ọgwụ ahụ ewu nji agwọ ọkpụkpụ ahụ agọ ka ọdụ onye ọbụla na-alụ onye ọbụla bụ nwa ndị be etike nwee ike ịgba ọkpụkpụ ka onwe onye ọbụla ahụ na-agba ya iche na the family? O nwere dịka side ekwuye eche village by village na ekiri bịa ebe ndị otu ugwu anyị na anyị bụ ndị nwe dị ọkpụkpụ. Unu abịa nwa na ọ bụghị ọdas ndị ọdas amaghị maka nke ahụ na famili anyị nwere. Famili unu, onye ọbụla na famili unu ga-agbanwe mmadụ ọkpụkpụ? Yes. Ọ dị mma daddy. Daddy, ndị be unu abụ ndị ụka ka unu abụ ndị omenala? Ndị ụka dị ma ndị omenala dị. Gụnwa bụ onye omenala? Abụ m onye omenala. Daddy, mgbe gboo nna unu o mere omenala ka ha emere ụka? Mgbe gboo ndị omenala dịkwaghị ma ndị ụka dịkwaghị. Nna unu ka m na-ekwu, o mere omenala ka o jere ụka? Omega omenala. Daddy, mgbe ọ na-eme omenala o nwere mma ọgọrọ, o nwere mmụọ ọgọrọ na be unu bụ ala ụlọ ma ọ na okwu n'etiti ma ọ na famili unu a? Ihe dị na ya bụ na enweghị mgbe omenala adịghị ya bụ omenala. O nwere mma na ọ na-agọ nke ọ na-efe. O nwere mma ọ na-agọ nke ya. Ọ dị mma. Daddy, ndị be unu na-eme emume iri ji ọfụrụ na be unu? Ha na-eme n'ihe. Kedu ihe a na-akpọ emume ahụ? Kedu ka unu si eme ya? Kemgbe unu ji eme ya? Nsọ ji ya na-akpọ ya. Nsọ ji ka unu na-akpọ ya. Ọ dị mma. Kemgbe unu ji eme emume nsọ ji na be unu? Ji ọhụrụ na-apụta. Ji ọhụrụ na-apụta. Daddy, dịka unu nwa bụ ndị omenala, mgbọsị ahụ a ga-eme nsọ ji ahụ, unu a na-agọ ya agọ ka onye na-ọrụbe ya ochie ji ribere ụwa ya, ka o nwere omenala unu na-emeli ya? O nwere mba na-eji eme ya bụ nsọ ji bụ nwere onye na-alaik ndị ụka onye ahụ esumụtara ji be ya ori. Anyị bụ ndị omenala buru gbagokwe mgbe anyị na-eji eme omenala. Kedu ebe unu na-eje eme ya ndị unu nwa bụ ndị omenala? Ọ bụ na mgbago ugwu be anyị. N'ugwu ebe a mba alụsị ka ebe anya ha na-eme nsọ ji ahụ ya mgbe ha ebe ahụ. Ọ dị mma daddy. Daddy, ndị be unu na-eme emume ịba nwa ọfụrụ afa na amụrụ nwa ọfụ? Unu na-eme emume ịba nwa ọfụrụ afa na a na-ekupụta nwa mgbe gboo ma kịta? Kedu ka unu si eme ya ma ọ bụ na unu na-eme ya? A na-eme ya ọ bụ nke etu esi nye akpọ onye ahụ ha. O nwere onye nwere ọbanwe ya afa ma o nwere onye nwere ọ werube n'Chukwu.